One, ona, nekwa ndị na-aghọ kashuu. Ifụ ibe anyị achụbakwa ha, eberebe anyị ejidekwa ha. Atụtamazụ ndụ, azụ anyị ga-eji sie ofe. Kedu ya, atago ụmụ ya, gbupụta ya, elogo ụmụ ya. Tụfịa ịna-asaka. One, ona, nekwa ndị na-aghọ kashuu. Ifụ ibe anyị achụbakwa ha, eberebe anyị ejidekwa ha. Atụtamazụ ndụ, azụ anyị ga-eji sie ofe. Kedu ya, atago ụmụ ya, gbupụta ya, elogo ụmụ ya. Tụfịa ịna-asaka. One, ona, nekwa ndị na-aghọ kashuu. Ifụ ibe anyị achụbakwa ha, eberebe anyị ejidekwa ha. Atụtamazụ ndụ, azụ anyị ga-eji sie ofe. Kedu ya, atago ụmụ ya, gbupụta ya, elogo ụmụ ya. Tụfịa ịna-asaka. One, ona, nekwa ndị na-aghọ kashuu. Ifụ ibe anyị achụbakwa ha, eberebe anyị ejidekwa ha. Atụtamazụ ndụ, azụ anyị ga-eji sie ofe. Kedu ya, atago ụmụ ya, gbupụta ya, elogo ụmụ ya. Tụfịa ịna-asaka. One, ona, nekwa ndị na-aghọ kashuu. Ifụ ibe anyị achụbakwa ha, eberebe anyị ejidekwa ha. Atụtamazụ ndụ, azụ anyị ga-eji sie ofe. Kedu ya, atago ụmụ ya, gbupụta ya, elogo ụmụ ya. Tụfịa ịna-asaka. One, ona, nekwa ndị na-aghọ kashuu. Ifụ ibe anyị achụbakwa ha, eberebe anyị ejidekwa ha. Atụtamazụ ndụ, azụ anyị ga-eji sie ofe. Kedu ya, atago ụmụ ya, gbupụta ya, elogo ụmụ ya. Tụfịa ịna-asaka. One, ona, nekwa ndị na-aghọ kashuu. Ifụ ibe anyị achụbakwa ha, eberebe anyị ejidekwa ha. Atụtamazụ ndụ, azụ anyị ga-eji sie ofe. Kedu ya, atago ụmụ ya, gbupụta ya, elogo ụmụ ya. Tụfịa ịna-asaka. One, ona, nekwa ndị na-aghọ kashuu. Ifụ ibe anyị achụbakwa ha, eberebe anyị ejidekwa ha. Atụtamazụ ndụ, azụ anyị ga-eji sie ofe. Kedu ya, atago ụmụ ya, gbupụta ya, elogo ụmụ ya. Tụfịa ịna-asaka. One, ona, nekwa ndị na-aghọ kashuu. Ifụ ibe anyị achụbakwa ha, eberebe anyị ejidekwa ha. Atụtamazụ ndụ, azụ anyị ga-eji sie ofe. Kedu ya, atago ụmụ ya, gbupụta ya, elogo ụmụ ya. Tụfịa ịna-asaka. One, ona, nekwa ndị na-aghọ kashuu. Ifụ ibe anyị achụbakwa ha, eberebe anyị ejidekwa ha. Atụtamazụ ndụ, azụ anyị ga-eji sie ofe. Kedu ya, atago ụmụ ya, gbupụta ya, elogo ụmụ ya. Tụfịa ịna-asaka. One, ona, nekwa ndị na-aghọ kashuu. Ifụ ibe anyị achụbakwa ha, eberebe anyị ejidekwa ha. Atụtamazụ ndụ, azụ anyị ga-eji sie ofe. Kedu ya, atago ụmụ ya, gbupụta ya, elogo ụmụ ya. Tụfịa ịna-asaka. One, ona, nekwa ndị na-aghọ kashuu.
ife ibe anyị achụbakwa ha, ewere be anyị ejidekwa ha, atụta m azụ ndụ, azụ anyị ga-eji sie ofe, kedu ya atago ụmụ ya, gbupụta ya elogo ụmụ ya, tụfịa ị na-asaka. One ona nekwa ndị na-aghọ kashu, ife ibe anyị achụbakwa ha, ebere be anyị ejidekwa ha, atụta m azụ ndụ, azụ anyị ga-eji sie ofe, kedu ya atago ụmụ ya, gbupụta ya elogo ụmụ ya, tụfịa ị na-asaka. One ona nekwa ndị na-aghọ kashu, ife ibe anyị achụbakwa ha, ewere be anyị ejidekwa ha, atụta m azụ ndụ, azụ anyị ga-eji sie ofe, kedu ya atago ụmụ ya, gbupụta ya elogo ụmụ ya, tụfịa ị na-asaka. One ona nekwa ndị na-aghọ kashu, ife ibe anyị achụbakwa ha, ebere be anyị ejidekwa ha, atụta m azụ ndụ, azụ anyị ga-eji sie ofe, kedu ya atago ụmụ ya, gbupụta ya elogo ụmụ ya, tụfịa ị na-asaka. One ona nekwa ndị na-aghọ kashu, ife ibe anyị achụbakwa ha, ewere be anyị ejidekwa ha, atụta m azụ ndụ, azụ anyị ga-eji sie ofe, kedu ya atago ụmụ ya, gbupụta ya elogo ụmụ ya, tụfịa ị na-asaka. One ona nekwa ndị na-aghọ kashu, ife ibe anyị achụbakwa ha, ebere be anyị ejidekwa ha, atụta m azụ ndụ, azụ anyị ga-eji sie ofe, kedu ya atago ụmụ ya, gbupụta ya elogo ụmụ ya, tụfịa ị na-asaka. One ona nekwa ndị na-aghọ kashu, ife ibe anyị achụbakwa ha, ewere be anyị ejidekwa ha, atụta m azụ ndụ, azụ anyị ga-eji sie ofe, kedu ya atago ụmụ ya, gbupụta ya elogo ụmụ ya, tụfịa ị na-asaka. One ona nekwa ndị na-aghọ kashu, ife ibe anyị achụbakwa ha, ebere be anyị ejidekwa ha, atụta m azụ ndụ, azụ anyị ga-eji sie ofe, kedu ya atago ụmụ ya, gbupụta ya elogo ụmụ ya, tụfịa ị na-asaka. One ona nekwa ndị na-aghọ kashu, ife ibe anyị achụbakwa ha, ewere be anyị ejidekwa ha, atụta m azụ ndụ, azụ anyị ga-eji sie ofe, kedu ya atago ụmụ ya, gbupụta ya elogo ụmụ ya, tụfịa ị na-asaka. One ona nekwa ndị na-aghọ kashu, ife ibe anyị achụbakwa ha, ebere be anyị ejidekwa ha, atụta m azụ ndụ, azụ anyị ga-eji sie ofe, kedu ya atago ụmụ ya, gbupụta ya elogo ụmụ ya, tụfịa ị na-asaka. One ona nekwa ndị na-aghọ kashu, ife ibe anyị achụbakwa ha, ewere be anyị ejidekwa ha, atụta m azụ ndụ, azụ anyị ga-eji sie ofe, kedu ya atago ụmụ ya, gbupụta ya elogo ụmụ ya.